Hey, ndị Igbo be anyị abịakwa. Igbo Klass apụtago. Anyị bụ Igbo Klass World. Ijelenze ọkome ndị be anyị. Taa bụ oge ọdịmma ndị Igbo. A na-abụ anyị kụziketa Igbo kụziketa Igbo. Anyị mekwa ọdịmma ndị Igbo. Maka gịnị? Ọtụtụ ndị mmadụ na-akụzi ndị befa. Ndị India fa na-eji asụsụ befa na-akụzili ndị befa ka fa ghọta ihe na-aganụ, ka fa mụta ihe, ka fa lite elele, ka fa baa ulu, baala onwefe ulu, baala ndị nkefe ulu. Ya bụ Igbo Klass apụtago. Anyị bụ ndị na-akụzi Igbo. Anyị na-akụzi asụsụ na omenala Igbo. Anyị na-akwanyite omenala Igbo. Anyị na-ewenyite ọdịnala anyị. Anyị na-akụzikwa ọdịmma ndị Igbo. Akara anyị bụ onye agha na nwanne ya, onye agha na nwanne ya. Ọdịmma ndị Igbo. Anyị apụtago. Igbo Klass World. Anyị nwa bụ Igbo Klass World. Gbakọtabanụ ka anyị tinyekọ aka ọnụ wee bunyekwa asụsụ anyị enu ọzọ. Anyị ebunyekwa asụsụ anyị mara afọ n'ala enu ọzọ. Anyị ga-emenwu nke a ma unu niile gbakọ aka ọnụ wee bunye ya. Onye nenizi na asụsụ ya. Asụsụ mmadụ bụ ihe mara mma nke ukwuu. Ọ ejiri mara. Ya bụ gbakọtabanụ ndị Igbo be anyị, gbakọtabanụ. Ndị Igbo be anyị gbakọtabanụ, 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 gbakọtabanụ. Ndị Igbo be anyị gbakọtabanụ, gbakọtabanụ. Ka anyị tinyekọ aka ọnụ wee mee gịnị? Wee bunye asụsụ Igbo enu, bunye Igbo enu. Igbo mara afọ n'ala. Asụsụ Igbo mara afọ n'ala. O nwere onye ga-asị na ọ marọ. Ya bụ ka anyị kpọnyetie n'ụlọ ọnwụ, ka anyị revive ọnya, ka anyị restore ọnya, redeem ọnya. Ya bụ ofu onye ọ ga-emenwu ihe a? Mba. Anyị na-etiku ndị Igbo niile ịma na ifuli Igbo n'anya. Bịa ka anyị bunye asụsụ anyị elu, ejiri mara anyị, ka amakwazi na anyị n'ọzọ. Maka gịnị? Ejizi anyị ekpo ntụ. Anyị kpọrọ onwe anyị mkpọkọrọ, ọha na eze were anyị na-ekpo ntụ. Ọma mmezi ebe Igbo Klass pụtago. Igbo Klass apụtago. Ọdịmma ndị Igbo. Oge ọdịmma ndị Igbo ka anyị ga-eme taa. Igbo Klass lụsi bọọlụ ike. Ndị Igbo enwetagokwa asụsụ ha. Ka anyị lụsi bọọlụ ike. Ndị Igbo enwetagokwa ọdịnala ha. Ka anyị lụsi bọọlụ ike. Ndị Igbo enwetagokwa asụsụ ha. Ka anyị lụsi bọọlụ ike. Ndị Igbo enwetagokwa ọdịnala ha. Igbo Klass lụsi bọọlụ ike. Ndị Igbo enwere egokwa onwe ha. Ka anyị lụsi bọọlụ ike. Ndị Igbo enwetagokwa ọdịnala ha. Lụsi bọọlụ ike. Ndị Igbo enwetagokwa onwe ha. Ka anyị lụsi bọọlụ ike. Ndị Igbo enwetagokwa ọdịnala ha. Igbo Klass ka eke unu mee, unu pụtakwa. Eji m n'aka na arụ dị onye ọbụla. Gbakọtaba na ebe a. Taa bụ ọdịmma ndị Igbo. Anyị bụ ndị na-akụzi asụsụ na omenala Igbo na ọdịnala Igbo. Ọdịmma ndị Igbo. Taa anyị ga-akụzi ka anyị si ga-eme wee nyere ụmụ nwanne anyị aka, nyefa link ebe fa ga-eje chọọ ọrụ na mba ofesi wee nyere onwefe aka. Onye gbalịsie ike onyere onwe ya aka. Onyere onwe ya aka, o jisie ike gbapụ, onyebele ụmụ nwanne ya aka. Maka gịnị? Obodo anyị adịghịzi mma. Obodo ekwensu. Ọ bụ ozikwa obodo adịghị ozikwa ya n'ime. Onwere onye kabụzi onye ebe ahụ. Nwegodi nsogbu ka ịma ma onwere onye ga-abịa nyere gị aka. Ka esi mara ezigbo obodo bụ inwe nsogbu n'obodo ọbụla, obodo ahụ abịa nyere gị aka gbapụta gị. Obodo niile na-eme sọsọ obodo ekwensu. Ndị be anyị niile na-enwe nsogbu n'obodo dị iche iche. Ịnọkwa n'isi onwe gị. You are on your own. You are on your own. Ma ọ bụrụ na ị bụ onye obodo ekwensu,
ya bụ anyị ga-akụziri ụmụ nwanne anyị kafajezeli ndo onye jisi ike gbapụnwu anyị tupu anyị nwere onwe anyị ka ndị ụfọdụ ka agụụ ghara igbufe ịgafe obodo dị mma inyebela ezinụlọ gị aka. Ya bụ onwe ndị ejenti na-alụkwụ ya alụtụ ya ọfụma, nwee ndị na-eli ego, mana anyị na-akụzi ya n'efu, nyekwa unu link. onye ọbụla ma agụ ma ide iluo browse itinye ihe niile ekwesịrị itinye except cookie. Yes, nke ọbụla asị gị accept. Ị na-browse webụsaịtị dị authentic ka anyị weta na-enye unu ka unu welie wee jee chụla aka unu gbanisie ike. Unu aga n'ebe a na-eti ọkpọ agba mgba maọbụ eje ebe a na-agba asịrị maọbụ enenesi ihe nnene. Weli ịntanetị inwere wee mekwa ihe bara uru. Ị ga nene ihe nnene obele ọka ome arize mbụla onye Igbo amụọ m na Igbo mma abụgidekwa onye Igbo ụwa n'eli na-asa mma abụ onye Igbo m bụ juru m afọ. Mma abụ onye Igbo ụwa n'eli na-asa maka Igbo bụ ndị na-agba mbọ, Igbo bụ ndị na-emesi ihe ike, Igbo bụ ndị onwe fajuru afọ. Mana ihe gbazi mghalị bụ na amaazị m ka asụsụ anyị si eme anyị ifele. Ndị obodo niile na-asụ asụsụ fa, ọ bụzi alụsọ ndị Igbo bụ ihe ada asụzi. Asụsụ ụnọ na-eme unu ifele amaazịkwa m onwe ka ahụ bụzikwa ihe gbaa mghalị. Mma abụlili onye Igbo ụwa n'eli na-asa mma na-abụ onye Igbo. Kama mma mbụ onye Igbo asị m ji ebulu onye ebe ọzọ mma ajụ. Kama nrali ka m bụrụ mkpume dọlụ n'ala Igbo, ghọrọ okwute dọlụ n'ala Igbo. Ndị Igbo jụ isi Igbo, okwute ahụ aghọrọ ọnụ na-ekwu Igbo, na-akụziri ndị mmadụ Igbo. Okwute ahụ a na-asụ Igbo, ọ bụla ebe a ga na-aga pilgrimage ije mụọ Igbo. Kama mma mbụ onye Igbo n'ụwa n'eli na-asa na-abịa. Kama ya asị m ji ebulu onye ọzọ ebe onye ọzọ mma ajụ. Kama ya ka m ghọrọ okwute dọlụ n'ala Igbo ozugolu m. Ndị Igbo niile si na fama nsụ Igbo na fa ajụ asụsụ fa, mma aghọrọ okwute na-asụ Igbo agwa ka ọ bụrụ ihe nnene. Yes, Igbo Klass apụtago ka anyị lụsi bọọlụ ike. Ndị Igbo enwetagokwa asụsụ ha. Ka anyị lụsi bọọlụ ike. Ndị Igbo enweta egokwa ọdịnala ha. Ka anyị lụsi bọọlụ ike. Ndị Igbo enwere egokwa onwe ha. Ka anyị lụsi bọọlụ ike. Ndị Igbo enwetagokwa ọdịnala ha. Yes. Anyị abatago Igbo Klass. Unu ga-agụchazi ntị kịta. Unu weta pen na pepa. N'ụtụtụ abịa m tinye ọrụ na WhatsApp group anyị. Tinye ọrụ a na-recruit now nwee sponsored visa. O nwee ụmụ ọrụ a na-recruit now na UK. Ịma na UK ka nọ ya ka m ji ekwukele okwu UK. Ya bụ ụmụ ọrụ nwee sponsored visa mweli etinyegodili ndị WhatsApp group anyị. Maka ọfa nwabụ anụ bụ ụzọ na-enwu mmiri ọma ka fa na-enenegodi ya tupu ndị ọzọ a na-abịa ntinyegodili fanya linki ọbụla bịa na ntinyegodili fanya fa na-study godi ya anụ bụ ụzọ na-aṅụ mmiri ọma. Ya bụ ọ bụrụ na ị chọọ inweta linki a, tinyela anyị na kọmentị si achọrọ m inweta linki ahụ. Anyị weli etinye n'inbox gị. Ọ bụrụ na iderio anyị ama ntinyeli gị maka ejiri ihe dị nsọ atọrọ nkịta. Ọnyanwa ị ga-egosi na ịchọrọ ya tupu anyị nye gị ọrụ nkuzi. Nke gara aga anyị akụzigo maka ndị nọọsụ. Anyị akụzigo ka esi enweta ọrụ ndị nọọsụ na webụsaịtị fa na ka esi ebido ya ma ka esi akwụsị ya ma ihe ị ga-enenecha ma egzam niile ị ga-enenecha. Anyị tinyechelie n'oge gara aga. Ma nke tata ndị nkuzi ka anyị chọọ ime nke taa. Biko sonyela anyị kọmentị ya na ịchọrọ ya bụ link
maka anyị chọọ ikwu maka UK na Canada ka esi enweta ọrụ nkuzi. Ịbụrụ onye ọrụ nkuzi dị qualify, ọrụ a bụ skilled worker. Iso na skilled worker, a ga-ewekwa gị ma ịgbasie mbọ ike tinye aka ka esi etinye, ma iji ejenti ma ijiri ejenti, ị ya agakwa n'iru, ị ya agafe. Ya bụ, anyị bụ ndị na-alụsi ọrụ ike, na-agbasi mbọ ike. Ị kwesịrị ịgbasi mbọ ike nweta onwe gị, zọrọ onwe gị. Ịdịzina na-eme ọbịa ka ọ bụrụ ya, ma ọ bụ a na-ekwu ọ na-aga gị n'azụ, fancha na-aga gị n'azụ, ma ọ bụ ibulu onye ngana na-achọ ka a na-enye gị n'ọnụ mgbe niile, si weta fidin bọtụl ka a na-enye gị. Obodo bụ igwe, obodo anyị siri ike o. Maka ịgbara mbọ, agụụ eweli gị na ụmụ gị na ụmụ nwanne gị. Ị ya agba mbọ mesie ihe ike, mee ihe a na-eme eme, itinye n'aka n'ihe dị njọ, mee ihe kwesịrị ime enye nke fọ na-adịbazialị Chukwu. Mmadụ kwesịrị ịgba mbọ ma ịbụ na onye ngana, ịgụọ ihe a mma enye unu. Ihe eje na ọ bụ na fon ka iji eme, itinye na full screen wee nene enye ọfụma. Vidio ga-adị ya ma ụmụ ihe. Ọ bụrụ na ide afụchi ọfụma, ibulu laptọpụ maọbụ ijee na cyber cafe, ijee ebe ahụ, maọbụ ịgwa mmadụ onyelu gị aka. Ma ọ bụrụ na ị dị kwalifai ịlụ ọrụ nkuzi, ọrụ nkuzi ka anyị na-akụzi taa, ka isi ga-enweta ya, ma nọmba dịtị ya, telefon nọmba dịtị ya, ma email, ma ka ekwu ihe ọzọ a, ma chat. Ọ bụrụ na ị mara akpọ ide email, ọ bụrụ na ị mara ede email, ị chat ya chat. Ọnyanwa ọdịmma ndị Igbo, Igbo Klass, ekenekwe m unu ọzọ. Ya abụọ anyị nwa bụ ndị Igbo, Igbo Klass, ọkpụrụ n'ala Igbo, ọtọrụ n'ala Igbo. Onye bụ onye Igbo na-aza afọ Igbo asụ Igbo, iso n'Igbo Klass ele klasika. Ọ bụrụ na ịbụ onye Igbo ma ị nwere afọ Igbo, nwanne m, ịbụ ọkwa onye Igbo, ịbụrụ ezigbo onye Igbo. Ọ bụrụ na ịbụ onye Igbo, ị nwere afọ Igbo, nwanne m, ịbụkwa Mgbeke, ịbụkwa Awa, ịbụkwa Awalawa, ịbụkwa adịgboroja. Nshọt, ịbụ bushman nshọt, ma ọ bushwoman. Ma ọ bụrụ na ịbụ onye Igbo, ị nwere afọ Igbo, ma ọ bụ ị mara asụ Igbo, ịbụ bushman nshọt, ma ọ bụ bushwoman. Ọ ihe ịbụ mago, ịbụ awa, ịbụ kọpị, ịbụ fake person. Ọkwa ifu ịbịa n'obodo ndị ọcha, fama ndị na-ene di gị anya, fama nvalu di gị, faga uwe gị adịgboroja, fama ndị na-akwanyeli gị ugwu, fama ndị na-atụ gị egwu, maka onwere ihe iji kafa mma. Ya ka m ji asị ndị Igbo, ịmụta nwa bugodi ya afọ Igbo, olugodi ụlọ. Onye fụ nwanne ya ọmalịa, onye fụ nwanne ya ọmalịa. Ndị ọchagodi a na-ekpupu okpu, mmalị na onye a bụ ọtọlụ n'ala Igbo. Nwanne m, ị nwere afọ Igbo, ịbụkwa adịgboroja o, ịbụkwa Awa, ịbụ Mgbeke, ịbụ bushman short, ezigbote bushman ma ọ bụ bushwoman ka ịbụ. Ị nwere afọ Igbo, ịbụ onye Igbo, isi na ịbụ onye Igbo, ịbụ ọkụ ya chacha. Ihe ịbụ bụ awalawa, nwago, kọpị. Ọ ihe ịbụ bushman, ịbụ bushwoman. Ihe a na-ewe m iwe, ka ọ dịgodi ka m wee nwee ike, maka iwe webe m kịta, mkpasacha ihe niile a m na-eme kịta, ma m ekwuzi n'ihe m na-ekwu. Ka m rapụgodi nke Bush ahụ George Bush, ka m rapụgodi ya. Ihe mma bụ kama ama mbụ onye Igbo, nghọlụ mkpume dọlụ n'ala Igbo, yes, ma ọ bụ njekwe dọlụ na Dutch, second land m. My second home is Dutch, Netherlands, or you call it Holland. Mmafa aga na izuụka na-abụ na-abịa, gaa holidays ebe ahụ. Ọ ebe ahụ bụkwa my second home. Adọwasigo m ihe niile gbasara zoo, tufuo onye. Maka ndị nke fa nwee nsogbu, fada abịa. Ọ bụzi UK ebe anyị nọ, makwa anọkata wee convert ya my Dutch to UK. Mba, abụ m Dutch. ịmara.com kpọmkpọmkpọm dot. Ọ ihe mbụ. Maka ndị Holland bụkwa ndị Dutch, ndị Germany bụ ndị Dutch. So anyị so na ndị kara aka,
ya bụ ụmụnne. I say, are you looking, if you are abroad or you are looking to teach abroad, get in touch. Na website ebe a na-eje ga-akọwalụ gị ihe niile maka teaching in UK, international recruitment at international teaching recruitment at education.uk.gov. ebe ahụ ka ị ga-anọ wee fụ ya. Ekwentị fa nọkwa ebe a. Mmeche mma edechie tinye na WhatsApp group anyị. Ntinyezie na WhatsApp group, ọ dị gị mkpa kọmentiela anyị si na ị chọrọ ya, maọbụ dee n'inbox kọmentị enye si na ị chọrọ ya, anyị wezieli enye gị. Anyị achọrọ ịtụpụta ya ka ndị ka ihe a na-akpọ ya eweli ihe dị nsọ na-atọrọ nkịta. Ọ ya egosi na ọ dị gị mkpa. Ọ dị gị mkpa. Ihe a na-achọkwa bụ experienced teachers, qualified. Nya bụ yobu na this teaching profession fa valukweli ọfụma, all fa na respect fa kpọrọ ya skilled worker ka isonye ya. Visa ama mfiali gị ahụ, enyere gị email iji gaa kọntaktị fa. Ifepa na-achọkarị science subject maọbụ maths maọbụ physics maọbụ science subject maọbụ English and languages. Ọnya nwa ka fa na-achọkarị. If science subject, fa na-achọkarị ya ka akụzie ya. Fa na-achọkarị physics, maths and languages. If run fa value languages, a na-agwa unu sụba asụsụ unu ada ekwe, unu na-asị eji Igbo eji ebe. Fa na-achọzikwa ma ndị ya akụzi Igbo afụrụ unu nọlụ na-eme. Ọ masịkwa gị meghelibe Igbo na-ewuzi. Igbo bụ ihe na-ewu. Ọ bụrụ na unu amara ka anyị gwa unu. Nya si na ihe enwelili at least bachelor's degree. Nya class 22 honor. Yes. Ọ bụrụ na ị nwe certificate in teaching NCE or bachelor's degree in education, you are qualified. Ihe fọzini bụ si nye gị the right link or right email or right ka ekwu ihe ọzọ. Yes, o nwere right email ID, nwekweli link to their website, nwekwe their number. Ịba dị ya, ị ya afụkwa chat. Inwe ike ịmara akpa chat ba chat maka ụmụ ndị ma ede amara asụ fadeli go oyibo ebe a ekụpụ aka mana isizi afa sụọ ololo. Nwekwe ndị ma asụ amara ede. Ọ bụrụ na ịma asụ ịmara ede ịkpọba ekwentị, mana ọ bụrụ na ịma ede ichat ba chat. Ọnyanwa the website for the teachers training. Enwekwa ike itrain gị onye kwe gị ma benefit dị ya ma ịmagoma maintenance, nwee visa bịa gụọ akwụkwọ na overseas ma UK ma Canada. A na-enyekwa visa. Ihe akwụkwọ ụgwọ akwụkwọ 1/4 of it. A enyenwu gị visa. Ịbịakwa o nwekwa support a enyekwa gị maka factual teaching na-achọ factual ya and fa na-arapụli ya immigrant ka fa lụọ. Fa chọrọ ya ọlụ a ma ọlụ nọọsụ ma ọlụ ndị ọzọ ama m ihe ha ji agbalị ọsọ, mana ọlụ nwere ugwu na nsọpụrụ fa na-amasịkwa fa na-arapụrụ ya ndị mbịara ka fa lụọ. Ya bụ ọ bụrụ na ijele akwụkwọ nkuzi ịnọ n'ofe maka ịbụ skilled worker, ihe a na-akpụ ya bụ FSW, Federal Skilled Worker. Ọ ya a na-akpụ ya isonye ya. Ya bụ ọkwa nkuzi a na-eme n'ichesi nkuzi onwekwa ihe ọ bụkwa ihe. Ọ bụ ezigbo ihe. Ya bụ the website for nkuzi bụ getinteaching.education.gov.uk. Ọnyanwa bụ ebe ị ga-eje website for nkuzi. Achịkonye gị ihe ị ga-eme bụ idebe ike n'ala wee browse ba. Hey, ụmụ onye na-akpọ maka nnenegodi. Ọ dịka ndị ga-ebute shopping mme online chegodili. Ndị na-akpọ m tu ọkụgo ka nnenegodi. Ọkụgo kwefasi na fa ga-abịa between 2 to 3. Amara m ndị na-akpọ. Ọ bụrụ na m makwa use phone nke ọzọ. Hey, welu ka m n'ọsọ kwụsị. Fa pịbagokwe. Fa
apịbago ọ ndị ga-ebute shọpin na afụ gị ya bụ mma akwụsị o nwekwa nke Canada sapịbago ngwa ka ọ dịgodin ka nje bute ihe a ga-ebute kịta ka ọ dị